nọdụ na be gị apụkwa n'ezi nke a na-eme ụbọchị Mọnde ọbụla n'ala Igbo niile abụrụgo ihe nke nwụrụ pịị. Onye kwupụtara okwu a bụ onye ọkaikpe nke Maazị Nnamdi Kanu a na-akpọ Ifeanyi Ejiofor. O kwuru sị na ọ bụ sọ naanị edemede nkịtị nke Nnamdi Kanu dere n'ime ụlọ nga kwụsịrị ndị akamohori niile na-akpa mkpamkpa n'ala Igbo o wee kwụsị ozigbo na ọ bụ nke a gosiri na ndị mmadụ niile hụrụ Maazị Nnamdi Kanu n'anya ma tụkwasịkwa obi ha n'ebe ọ nọ. Ejiofor jikwazi ohere ahụ were na-agwa ndị niile na-eso ụzọ Maazị Nnamdi Kanu ka ha gbaa mbọ gụpụ onwe ha n'ihe ọjọọ ọbụla dị iche iche nke na-eme n'ala Igbo ma na-esokwa usoro onye isi ha bụ Nnamdi Kanu kụziri ha. Ọ kpọtọkwala onye isi ndị IPOB nke bi na mba ofesi Finland a na-akpọ Simon Ekpa. O kwuru sị na ya nwabụ onye oshi nke bi na mba ofesi na-amanye ndị mmadụ n'ike ka ha hapụ ị na-apụta n'ezi ụbọchị Mọnde ọbụla nakwa eje ọrụ nke onwe ya n'obodo Finland ebe ọ nọ, na nwunye ya na ụmụ ya na-agakwa akwụkwọ ụbọchị Mọnde ọbụla, mana ọ na-amachiri ndị bi n'ala Igbo na-enweghị ihe nke ha na-eri agụụ na anyụ ịkpakwụ ka ha ghara ịdị na-apụta ezi ụbọchị Mọnde ọbụla. O kwuru sị na ihe ọjọọ nke a niile ọ na-eme gosiri na afọ jọrọ ya njọ nke ukwuu n'ebe ndị ọ na-achị nọ. Ejiofor were na-ekwukwa sị na ọ bụkwa sọ naanị edemede ka o si n'ụlọ mkpọrọ were dee obodo dele ji, ya bụ na alapụ ya na ihe ga-adị mma. Onye isi ndị IPOB a na-akpọ Simon Ekpa adọọla aka na ntị gbasara ndị ụlọ ọrụ niile na-arụ ọrụ ebe a na-emepụta mmanụ krudu na mpaghara ala Igbo niile nke a na-akpọ oil company n'onu ndị iti. Ọ gwara ha sị ka ha gbaa mbọ ịhụ na ha na-erubere iwu nke ya nyere isi ma rapụ ịdị na-efe isi kpakakpaka banyere onye apụtakwa n'ezi nke a na-eme ụbọchị Mọnde ọbụla n'ala Igbo niile. O kwuru sị na ya bụ onye apụtakwala ezi kwa ụbọchị Mọnde ọbụla a na-eme na ọ kachikwa ọkụ n'ọnụ. O kwukwazịrị sị na onye ọbụla na-asị gị na onye apụtala ezi kwa Mọnde ọbụla na ọ wụrụgo ihe nke a kwụsịrị akwụsị na gị gwa onye ahụ na ọ na-akọrọ onwe ya. Ikpa kwuru sị sọ naanị ihe nke ga-eme na ya ga-akwụsị iwu nke ya tiri gbasara onye apụta n'ezi ụbọchị Mọnde ọbụla ga-abụ mgbe ndị gọọmenti etiti ga-ahapụ Maazị Nnamdi Kanu ma mejupụtakwa ihe nke ndị ọzọ dị iche iche ndị Biafra na-achọ. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-ayọ ndị na-achị ala Igbo niile nakwa ndị gọvanọ enwere n'ala Igbo ka ha tịkọta isi ọnụ gbaa mbọ ịhụ na akpọpụtara Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ bụ onye nke ndị ọkaiwu nakwa ụlọ ikpe kpeburu na onweghị ihe nke o mere amajidesie ya ike na nkịtị. Ekwenyere m ọfụma na ọ bụrụ na arapụ Maazị Nnamdi Kanu na ezigbote udo ga-adị n'ala Igbo, amarazie Simon Ekpa nakwa ndị na-eso ụzọ Nnamdi Kanu na ha bụ otu ka ọ na ha abụlọ. Ọ bụrụ na ewere mbọ niile nke a na-agba iji hụ na akwụsịrị onye apụta n'ezi ụbọchị Mọnde kwanye ha nche isi ịhụ na ya nwabụ Maazị Nnamdi Kanu pụtara, ihe dị iche ga-adị, maka na ọ dịzi ka arapụrụ ya bụ ike nyụrụ ahụ werezi ọkpọ na-ekewa isi. Borno steeti bụ steeti ndị Boko Haram ji were hiri isi ma werekwa ha mere ngwa ọrụ n'oge gara aga. Nkwenkwe nke ndị Boko Haram kwere na steeti ahụ mere ndị gọọmenti etiti ji were machibido ha
ndị ụmụ akwụkwọ nke gụsịrị mahadum na-aga ife ala nna ha nke a na-akpọ Youth Corpers, ya bụ NYSC n'afọ ịchafụ, ka ha ghara ịdị na-aga efe ofufe ala nna ha n'obodo ahụ. A machibidoro ndị Corpers ịdị na-aga n'obodo ahụ kamgbe 2010, ya bụ afọ 13 a kwụsịrị ya bụ ihe. Mana akụkọ n'elu anyị ntị kwuru sị na amaghegokwa ndị Corpers ka ha malitekwa gaba Borno steeti maka ife ofufe ala nna ha, ya bụ compulsory youth service n'onu ndị iti. Ndị izizi ga-amalite ịga na ya bụ Borno steeti ga-abụ ndị Bajibi Corpers. Ogbu onye akpa ntị chọkwara ka ha mara na ebugharịala ụbọchị mbido ha ga-amalite ma bulatazie ya ka ọ bụrụ ụbọchị Fraịde 18 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Ogbu onye akpa ntị werekwa ohere a wee na-agwa ndị niile na-achọ ịga obodo ahụ ka ha gbaa mbọ hụ na anya uhu akọghị ha, ka ha gbodokwa anya mgbe ha ga-eru ebe ahụ. Ejikwazi m ohere a were na-arịọ ndị gọọmenti ka ha gbaa mbọ hụ na ha dowere ihe niile ọfụma ka mgbe ha ga-abịa ka a ghara inwe akụkọ ọbụla a ga-anụ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.